obodo delu mmilege ezogo obodo delu mmilege ezogo obodo delu mmilege lule ezogo ọzọ n'elu kwa onye agha na nwanne ya ma emesịa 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 afụkwa na mụ na-etiribe egwu ndị mmụọdebe unu na-anụ ka mụ na-etiribe akụkọ n'egwu ka mụ ga-eji bido nka akụkọ ije enu egwu mụ ka m na-eti arụmajụrụ okwu ego nwelu nwanne ma lụkwa nwanne ebube dike ike dike dị n'ofu afa n'ofu okwu akpa ofu afa kwuo ofu okwu afa chụọ ndị lọsọ izu anyị gbalị nwa oyi izu agbalụ na be Chukwu nwanne agha na nwanne onye agha na nwanne ememesịa na nugo onye agha na nwanne ememesịa olodedegbo mụrụ nwa mụta emelive ọnwụ nye amụtala n'onwe izu nwe mụta mmụọdebe ọdị nnukwu nna m mmụọdebe nya bụ oke osisi mele ọbịa osisi na-eche ndo ọkanyala oke osisi na amị mkpụlọma osisi mele abụọ ya ka ndị modeli ji kalịsịa mmụọdebe nwe n'ụlọ nwaanyị na-abọ kembụbụ mụnne afọ m ụlọ ọmụmụ mama ka ebu ọbụ ịzalụ model afọ m ụlọ ọmụmụ ndị m na-etile egwu ọnọdụlụgo mmụọdebe nwe mụta na ọnụ ọra nwa dị ọkpala ọnụ ọra bụ isi nwa o mesịrị mụtakwalụ model dị nnukwu egwu akwalụ model dị nnukwu ọ mụtali chieke modeberike modebe nwe mụta nnaluo dike ọ bụ chieke tọlia n'afọ nnaluo modeli papa ka egwu ji bidozie n'ibe ndị modeli onye aka mụ na-ekwu nnalụ modebe tọtala igwe gbuo nwanne ya n'ibe ndị modebe ndị nni modebe mụtalụ n'afọ ọmụlọ ọmụmụ ejege n'igwe maka na ọmụlụ nwa na-akwadoro nwa mụ ma ọmụlụ nwa na-eli ife dị ya mma ma n'ụwa ma na ndị mmụọ nna m modebe osisi melabọ ikwekwo modeli mesi tọchi nwa ụba chiọba modebe ego ekere ego modebe mụlụ nwaanyị mgbugbo nwoke ndị ada modeberike modebe oke osisi ukobelu n'elu ya ekilibu ga-ekilibu osisi o mazụlarụ modebe ji ada nwe kalịsịa maka na ụmụada modebe na-adị nnukwu ya ma ọbadigbo modebe nyatọlụ chive modebe tọla mese igilige alimeze model adampochelu ụlọ alimeze
modeli ada animeze modebe mmile ga-ezugbo obodo fonaya ameze nwetọta na ife mma modebe so na nnukwu ada ndị modebe ndị nwanne dị n'obi nwanne mmepe nwanne na nwanne na-agba izu maka afọ na be egwu ka anyị jakpalụ alụ nwanne na nwanne obi echi obi mmadụ anata ada ezogo obodo delu mmile ezogo obodo delu mmile ezogo obodo delu mmile golule ezogo ọzọ n'elu kwa onye agha na nwanne ya memesia onye agha na nwanne ya memesia onaya na nwanne ya memesia nanugo onaya na nwanne ya memesia modebe nwe mụba nwa ọnụọrụ modebe ọmụlụ mmụdikwu nnekwu ya mụtalụ ude mezugo ude zo nnọrọ onono na-emelife mama ọkwa ife ji kpọlụ mmadụ ji emeluche akịkọ ije nuo egwu akalaka modebe nwe mụta obugo modebe ọdị nnukwu obugo modebe mmadụ keji aka nwanne m akwalụ modebe nwe mụta ifeanyị modebe mụta sila ada modebe ada ọmụtalịchali modebe na chibuko modebe dị nnukwu o mesili mụta jidọfọ onyocha modebe mmile ga-ezogo n'obi eze ọmụlụ ọmụmụ o mesili mụta na mgbe ọ dịlị na ijeọma nwanne onye mụrụ nso modeli n'afọ n'igwe bike ndị agwalụ modebe mụlụ n'afọ egwu nwanne malụ nwanne mmile ezogo obodo kwelu modebe mụlụ ọmụmụ mụta ndụbụisi akụ chinwụba modeli nwe mụbakwa ọmụmụ nna mụlude mezuo modebe amụtali ngozi ka nna mụlu Grace na Blessing ndị modebe o mesili mụta ikechu modebe nwanne dị n'obi mmile ga-ezogo obodo delu mmile ga-ezogo obodo delu mmile ga-ezogo obodo delu mmile golule ezogo ọzọ n'elu kwa memesia onaya na nwanne ya memesia onaya na nwanne ya memesia nanugo onaya na nwanne ya memesia
nabata n'obi ọgaranya egwu nabata n'obi ọgaranya ịma na nwagwụ na mụ agwụ omelika nne ya omeluka nna akali ha nna lụmụdebe afọ ụlọ ọmụmụ dịkwuo nnekwu igilige anya bata egwu anyị bata n'obi kwudo Sunday Modebe Diokpala ya bụ Diokpala nnalu Antonia bụ ada nnalu Modebe ada ukwu ada eji eje mba nnalu Modele nwe mụta Paul Modebe dị nnukwu Paul Obiora nnalu Modebe igiliga ego n'enugwu n'egwu na be ndị Modebe ejego m egwu n'obi ọgaranya nna m Modebe mụtali ndụba Modebe onye ji asọlụ n'anya ya bụ emezina maka ọbịa dike ejego m egwu n'obi dike ọ mụtali Chuma Modebe dị nnukwu papa obi nwanne ndị nwanne dị n'obi fa nwanne cheta late Emeka Nnaluo of a blessed memory ọmụlụ ọmụmụ ada anwụ ya mụtalụ Divine Emeka na Nwanneka afa nwanne dị elụta nwanne onwelu nwanne mebekwa nwanne dịka ndị Modebe bụzi eziokwu bụzi n'osita nọrọzi ha tụọlewu niile bụ nwanne na-eme nwanne osita na osi nnalu Modebe papa Chikanso na Chinechere bụ nwa osita tọlụ n'ikpe akụ ezuko nke izizi na nam Odigbo abịa m egwu na be ọgaranya ọzọ Odigbo Modele na mmiri ego ezogo obodo Fonaya ụdị nka papa Ifechukwu nna Chimamanda Chikamanda Obiamanda natada obi echi Obiamanda natada nna m Modele nwa mụta ekene akụweloge nke izizi n'ime anam ego mmiri alo maka egwu jipụta ọbụla eziokwu eberebe akụchi elugo na nam Chukwu agọzie nwa agọzie odogwejeje obodo nnọọ ọ mụtala adapatụ na dị mma Afọmachukwu ada Ekene Nnalu Modebe ego mmiri unu na-anụ ka mụ na-etiribe egwu nwanne o maka na mmiri ego lụlụ ezogo ọzọ na-elukwa ọzọ kwakwa Ekene tọlọ bịalụ na mma ada na-ebialụ ụwa na mma ọbịalụ na mma nwetọta nụ Chinedu egwu Chinedu Nnalu obele nwadị na nwata makụ ọ dị na nwatali ọjị kpaa nkụ meyọ ejego m egwu n'obi onweli Igbo Nnalu Modele mụtalụ Chidimma Chidimma ọmadanata Obianidi nnekwu Obiamadanata
echi Obiama ntanata onye ga-esi egwu ya nwere egwu amụta ife nwanne dị mma onweli nwanne mebekwa nwanne onweli nwanne mebekwa nwanne onye gbude nwanne mmadụ keji aka n'obodo adị n'igwe jakpala enwe mmeli sofu onye yilodu atabu onye n'ezi ezi oyi nwere ike ike ajọ nwanne mma mana ozu si bisi achọba nwanne onwelu nwanne malụ nwanne onye agha na nwanne onye agha na nwanne ya memesịa mmiri ego ezogo obodo delu injinia fresh guy obodo delu aka na alụlụ igwe bụ dị mma obodo delu si fonye agha na nwanne ya